taa n'abalị mosquito. Eh? Oji mmụta. Prof anyị. Eweturu m olu were na-akọ ya. My prof. No. Mpaghara rie. Zọgide m. Yes. Ọ ihe omenala ka anyị na-eme. Ihe anyị na-eme bụ ihe omenala. Every year event. Oji mmụta. Official something. Oh, omenafọ. Ee, onye nwe ndidi. Onye nwe ndidi ga-ahụ na nwanne gị gbanwee. Ị nyere ndị bandị na ọ bịara nna nke nwanne gị. Ngwanụ, na anyị galata. Ehe. And biko, at this moment, all the cabinet chiefs, all the opuo, oh, nwekọ ọma. Hello, hello. Biko, nna anyị. Ọ na-ekwu. Chibu Mumanu! Chibu Mumanu! Chibu Jonu! Thank you very much. Royal Highness, Edmond Adisogidi, Imam Prefect, starting the second, the Obi Omenala Igbo ga-emerịrị. Ee, ihe bịa na atọ onye ọbịa bụ ịwa ọchị. Eze awa n'ọchị, thank you. Nna ya ukwu. Ihe ọma ga na-awa n'ọchị. Thank you very much. Ga na-awa n'ọchị mgbe niile n'aha Jizọs. Thank you, sir. As you can see, we bless the name of the Lord. It's a thing of joy that all of us here today, joining hands to celebrate the Iwa Ji Festival. Na a ga-ebido nwa dị ekita. Agbami agbami agbami. Ọ dị on. Ọ dị on, ọ dị on. Ọ dị on, ọ dị on. Long range with a problem. A ga-awa ji na n'aha na n'udo n'obiọma. Onye na-egbu ibe ya agaghị anọ. Ọ bụ egbu anya gbuo onwe ya. Onye ji ihe ọjọọ bịa ngana ga-atọ n'ụzọ. Aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Onye eze, onye eze. Obodo ukwu bajuenu, mụọnụ, zụọnụ. Chifu mmanụ! Chifu kwenu! Mmanụ! Obodo ukwu gbam ihe na-enye ọbara ma agbakọ ya n'udo, ọ na-atụkwa hypertension ọla kpamkpam. Udo dịrị na onye ọbụla. Yeah, Francis. Eze agbakọ ibe maazị o na-akele. Hi, Francis. Ekele akagodo. Anyị na-ekele Chineke n'ụzọ pụrụ iche. Asị Chineke ga-eji ahụ ike wee na-asa. Anyị kelere Chineke na anyị kelere ya. Anyị kelere ụbọchị nke taa. Wee na-agwa ndị ụbọchị nke taa. Anyị ahụhụ, anyị ahụhụ. Eze awana ji rie ji ya na ndị chiefs. Biko, ọ bụrụ na ndị chiefs mechaa richa ji ha na-eri, biko abịja outside. Ngwa buru ya ebe a. Thank you very much. Oga, oge mmiri ejula. Biko, ihe anyị nọ na ya today bụ ememme ịwa ji nke eze anyị, His Royal Majesty Eze Sir Edmond Dim Agbapụrụ Ibe, the Obi of Obodo Ukwu. He is the number one citizen of this great community, and today ọ na-eme mmemme ịwa ji nke ndị obodo ukwu. He is the number one. After him, anybody other person can come. Ee, anyị niile nọkwa ntaa isonye ya n'ịwa ji nke afọ a. Anyị kelee Chineke na ọ dị ndụ taa witness kwa ma wakwa ji nke afọ a. So anyị na-ekele Chukwu n'ihi ihe ọ na-eme. It's not easy, ọ bụ ihe dị mfe. So anyị na-asị Chineke ekele dị ya dịka ọ dị. Eze anyị awana ji, rie ji, ya na ndị chief nke ya ha na-aso achị ha awana ji, rie ji. Anyị niile ga-apụwazi ugbu a n'ọgbọ ka anyị nwee ike hazie mmemme nke taa ka ọ gaa nke ọma. So anyị na-ekele Chineke. We thank all the media groups for your job well done. We appreciate you, Dike Studio and all the rest of them. We appreciate you, the Idato TV. All of you are here today to grace this occasion. We thank you so much for a job well done. God bless you richly. Good, thank you. Your name now? My name is Mr. Onyebuchi Peculiar Onyekaba. That's my name. A powerful son of this great community. And I need an I need, we are all partners in progress. Ihe niile today na-aga nke ọma. Anyị kelere unu. We appreciate your job. God bless you. Anyị na-ekele gị n'ụzọ pụrụ iche dịka studio maka ọma bịa nna nsịrịnụ ya gọzi nne gị nwoke. Edu Edu Brazil biko, ndị dị mebere niile Port Harcourt branch, Edu Brazil, Edu Lenugba Lena essential department. That is true. God bless you. Emere ga appreciate. Ana m ahụ gị ma ọ na-agụ here and there. Nke a ka wụrụ Genesis. Ma anyị ga-eru na Malachi. Anyị mazi ekpere mere. Biko, obi Igbo tiri ya bịa. God bless you. Emere ga appreciate. God bless you. Oh, I go. The general, Amache. Then Amache. The front. The onye ọkwa ya nwụrụ. Eh? Ọ ya nwụrụ. The ihe ọ nọ otu kwuru ọgbọ. Eh, Amache. Kama ya daba. Di mamane General Assembly, Port Harcourt Branch, the Garden City. Ekele m Chineke unu niile lọrọ n'udo. Ịkpa ahịa ọnụ unu niile na-eme murimuri. The tallest man, nwekọ ọma. Ho! Ee, hapụta. Onye na-amaghị onye nna m ukwu ahụ, Nigerian Ports Authority, NPA Port Harcourt, those days. Ehe. Port Harcourt Branch, ụnọ gazie, ama ụnụ izu. Ụnụ bịazie, kọrọ anyị otu siri menụ. Ehe, anyị na-ekele mmadụ niile. Wee na-ayọ ya asa ayịyọ. Biko, ihe ọ bụla anyị ga na-eme, we have to adhere to the instruction. Instruction of directive ọ bụla e nyere mgbasa ya through to the general public consult. Ị ga-ekpere ndị na-ekpere. Sụwa. Nwanne m sị, my brother. N'ụbọchị tata anyị si anyị nwere n'aha Jizọs, anyị were kwe na-ekelekwa mmadụ niile n'ụzọ pụrụ iche maka nnukwu unu bịara akwanyere eze anyị, His Royal Highness Eze Sir E.A. Di ma agbakwuru ibe. Oh, daddy, daddy bịara ihe mere na obi abụọ. Oh, daddy kwere n'ihe ọgbọ ofu ihe ahụ. Obi aka obi nwa, awa nzenze obi aka obi nwa. Ezi nwanne ejikere obodo ukwu. Awa nzenze obi aka obi nwa, awa nzenze. Thank you very much. Everybody can of Ulo. Oh, okay, Daddy. Thank you very much. Thank you very much. The band makers, we appreciate you. Oh yeah, give us small interlude. Thank you very much. Kanga tabaraji, kamba na seba kataji. Oh yeah, go yeah. Oh yeah. Thank you and God bless you. I still remain loyal. Obi aka obi nwa, awa nzenze obi aka obi nwa, awa nzenze obi aka obi nwa, awa nzenze obi aka obi nwa, awa nzenze. Hallelujah. Senior, ịkara aka. Obi aka obi nwa, obi aka obi nwa, obi aka obi nwa. Ọ bụrụgodị na be ndị mmadụ ijele m onye aba mba, ọ bụrụgodị na be ndị mmụọ jele m onye adị ike. Kwenyekene m ijele m, kwenyekene m ijele m, kwenyekene m ijele m, kwenyekene m ijele m, awa nzenze. Sapekulia. Onye mkpa. Ma ekene oke nwa m ejebe oke isoke ọya adịla gị mma. Ndị ọma anyị dị jaba. Egbo dị ike n'ọgụ nọ. Ọya dịrị gị mma. Oke mmadụ n'ịga n'ihu. Onye nwere oge nwere mmadụ. Onye kere m ijele m, onye nọ m ijele m, ijele m jebe ụwa m, ijele m onye ete egwu awa nze nze. Okay, it's okay, 2003. Akebube, akebube. Akebube, akebube. Akebube, akebube. Akebube, akebube. Akebube o mere gịnị? Akebube o mere gịnị? Kedu ibe melụ mmadụ ji akpọrọ mma ọnụ? Kedu ibe melụ mmadụ ji akpọrọ mma ọnụ? Agbamakwụkwọ na-enwere ikwu.